Ndị ọma n'Europe ka anyị na-ekwu nụ ndị nwere obi nwanne ndị ọmụ nwanne na jungle onye nzuzu si na brother in jungle ndị ọma n'Europe ndị malụ nwanne fa na jungle donu n'unu ka anyị na-ekwu na fameko ife inwere aṅụli iwe na ba bụ ndị ọma ọgọ ndị nwere obi nwanne bi n'Europe niile ụfọdụ bi na Greece ụfọdụ bi na Spain ụfọdụ bi na Germany enwekwara ndị bi na Austria anyị nwere mmadụ na Swiss anyị nwere mmadụ na UK ndị ọma n'Europe ka anyị kpọrọ bịa ndị ọma n'Europe ndị ọma n'Europe ndị ọma n'Europe ka anyị kpọrọ bịa ndị ọma nwanne na jungle ndị nwere obi ọma ndị nwere obi sali sali ndị ọma ọgọ ndị ọma ọgọ na-ekwu bụ ụmụ Igbo ndị ọma ndị bi n'Europe niile nọ ma fama na ebe fasi igbe tụkasị elu ndị ma na-enwere ndị fadebere n'ụlọ wee pụtasị elu n'ọfa ka anyị na-ekwu maka fado anyị ejebe n'Austria na Vienna n'Austria na Vienna the city of angel ebe afọ ka anyị na-ejezi His Majesty Billy Felix Ọnụara eze ji ndị Igbo na Vienna odogwu eze ji ndị Igbo na Vienna Nostra CEO SLM Boutique onye ọma Concentration Center na Vienna Nostra onye ọma n'isobịa ife a na-agba nkili 1 na n'Ọka na Vienna Nostra ka ị na-eme mma Amanda ụgbọelu n'isobilio ụgbọelu n'Obereagu ekene anyị ejebe na UK Minista Prince otuto dịrị Chukwu odogwu akụ na-eche mba
UK. Ezi nwa si Ọhakpụ wee bịanụ n'Oru West n'Imo State. Memba Ọhakpụ think tank. Obereagu n'Austria nwe Igbo mekene gị nụ. Iso na ndị ọma n'Europe na UK. Kedu maka nwanne nke m o? Ezi nwanne nke m o, na nwanne mmadụ n'ọbụrụ ọyị ya nụ. Nwanne mmadụ abụrụ ọyị ya. Sakristian ibe tolie Chinyere ugbo nwanne ofu egwu ọma. Ọga ndị ọga na teski na-eme CEO Chris Global Interlink Limited onye ọma na-egadio aka na-ele moto dị mmanụ. Ezi nwanne nke m CEO Chris Table Water aka na-alụ mmiri bụ ọkasị mma. Kenelu m lọlọ gị lọlọ Ngozi Betolie nwanyị ọma. Mama ndị Afrịka na Tensi, mama ndị Afrịka Obereagu ekele. Nwanyị ma ka esi anụ di yo. Ụmụ Igbo n'Europe ndị ọma unu ka na-etili egwu a. Egwu na-etili ụmụ Igbo n'Europe ndị ọma n'Europe na unu nwe egwu a. Na Germany ka anyị na-awụnyezi High Chief Ekele Okoye Ochendo One of Ọmụma, CEO Okoye Rock n'Osinabrück, Germany. Ị na-eme mmanụ. CEO Okoye Estate PLC n'Owerri n'Imo State. Memba Ọzọ Ọmụma. Memba SS Cabinet n'Ọmụma. Chairman Ọmụma Central Union Diaspora. Grand Patron Igbo Progressive Union n'Osinabrück, Germany. Executive Member Oluzurume Hanover, Germany. Obereagu n'Austria nwe Igbo mekene gị. Prince Israel Chukwujekwu Ogbuehi. Eziokwu bụ ndụ One of Igbo Land. CEO Chuks Law Consultancy Limited. Specialist in criminal and civil litigation, property law, immigration, merger and acquisition. Na London ka ibizebino. Kenelu m lọlọ gị Princess Ugomma Ihuọma Annabel Ogbuehi, medical practitioner na London kunu bebe. Ezi nwanyị mobi dị ya. Obereagu n'Austria nwe Igbo mekene ọnụ. Ezi nwanne m iso na ndị ọma na UK. Ezi nwa si egwu omejenụ na anyị kelere. Ezi maka High Chief Chinyere Simba na Nsọ. Eze Ugo Chinyere One n'Ọhakpụ Ancient Kingdom n'Oru West n'Imo State. Chairman CEO Mba na Nsọ and Son Limited.
chairman Umuahakpu Germany DRO IFIG Obi Nwanne na Germany member Ohakpu think tank international member Eze Council no Ohakpu Kingdom Oluzurume General Treasurer na Germany Obereagu ihe ọkpụ n'ọnụ Imo Speaker na Hanover Germany Omerora na Germany kenelu m lọlọ gị o lọla m uche mba na-asọ ugosi mba wanụ n'Ọhakpu osodiemakụ wanụ na Jamo chialedi ụmụ nwanyị Ọhakpu na Germany nwanyị ọma bili o Triple Chief Festus Ike Ụzọma ezi afa ka ego aha ọma ka mma ono na-enye iwe n'ọfụ ụmụ na-akara Isu Ancient Kingdom n'Imo Steeti ka o si ejelu Crown Chief ndị Igbo na Munich Patron IFIG International na Germany kenelu m lọlọ gị o lọlọ Constance Chigozie Ụzọma osodieme omobi dị ya ugosi mba nwanyị ọma ugosi mba one of ụmụ na-akara n'Isu Ancient Kingdom ezi nwanyị ma ka esi alụ di Obereagu ekene esi maka Chief Leonard Uyo gobere n'ọjị nwa amara Oriakụ ezi nwanne nke m na-egbuo maka o si ejenu ikuku ọma n'ụmụ onye ya eze obi nwa na Amsterdam na Holland CEO Lesji Bitters Limited aka na-alụ mmanya bụ ọkasị mmanụ aka na-alụ Let's Go Bitters mmanya bụ ọkasị mmanụ enelu m lọlọ gị o lọlọ Chief Mrs. Celine Iyo Ojugo nwanyị ọma Uteze nwanyị ọma Osodiemak nwanyị ọma bili o Obereagu n'osira nwa egbo mekano ndị ọma n'Europe ka anyị na-ekwuta ndị ọma ndị dị mma n'ụlọ ka anyị na-ekwu ndị nwere obi ọma ndị ọma n'Europe ka anyị na-ekwu maazị ebe niile mabụ ndị obi ọma Ekweme Fabian Nnemeka n'Ọhakpu ka o si eje nnuo Ekweme Akụ n'Ọhakpu Chairman CEO Stantec Ventures International Limited onye ọma Adubese n'Europe niile nnu na ga-ekwu maka gị nnu Adubese na Japan na ga-ekwu maka gị n'ukwu gị o jezugo ụwa niile Adubese na ga-ekwu maka gị mkpa sawa
Aija Ruja Sawa Oyi ndị ọma n'Europe unu ka ikporo bịazie unu ka obela agụ nwa egwu ọma kporo bịa unu ka iso wee bịazie egwu a Chief Collins onye nyefọrọ eburu efe Chukwu 1 Obihiọma memba IFIG Obi Nwanne Chairman Oluzurume na Hanover nwoke buru ebu obela agụ nọsara nwa egwu ọma ekene gị Prince Victor Chukwu Dube Mokori na UK ka ị na-eme mmanụ odogwu akụ na-etiwokwu na anọ ọzara akụ na-etiwokwu na anọtịga m odogwu onye ọma n'isobilio Victor Escobar na n'ọzara ka isi eje ọ sị m kenezi mama Barrister Mrs. Ukeria Okorie afọ mụrụ nwa dị mma ọ sịkwa nkene ezigbo nwanne ya nwanyị Mercy Okorie ezigbo nọọsụ dị mma na UK Victor Simkenono Dodi nwa Abudesobilio ezi nwanne nke mmụọ ihe mere dị mma wee gbuo odogbuo ụmụ nwanne na jọngụ n'ịgadị ọ dị mkpụmkpụ emire ezi nwanne nke mmụọ na nwanne mmadụ na ọ bụrụ ọyịya ajụbesi na Spain a ga-ekwu maka gị eje n'Austria a ga-ekwu maka gị eje na Norway a ga-ekwu maka gị eje Sweden a ga-ekwu maka gị ezi nwanne m bili ihe mere dị mma kenelu m ụlọ gị lọlụ ụzọamaka Tony Nwabude Osodiagombo nwanyị ọma Osodiema nwanyị ọma bili odozi aka ihe mere dị mma ezi maka Nze Hillary Chidim Redman International eze ụmụokorobịa Eluama Owere ebe iri n'Ọlụ kenelu m lọlụ gị lọlọ Ijeọma Dim Ugosimba ezinne mụrụ Destiny Mama Chiemeria Mama Nnamdi ya na Quintalin afọ mụsụrụ ụmụọma na London na UK kwuru na eme ọfụma obere agụ nọsụ na nwa ewewege anyị abanye ụmụ ndụgba Prince Igozie Kezie anyị ụmụ nga mana ọfụ ụmụ ndụgba na Madrid ka ị na-eme mmụọ Chigozie ezi oyimbilio ajụbese na Spain eje n'Austria agajụ ese gị Chigozie ezi oyimụọ Chigozie kenelu m lọlọ gị lọlọ Chiamaka Kezie nwanyị ọma onye cha bịala uwe n'ochie nwanyị ọma obere agụ ekene
Mr. Solomon Ganya disobili na Germany ka ọ na-eme duo ezi nwanne nke mmụọ Sinopros Obereagu ekene founder EPU German branch onye ọma n'isobili chairman EPU na Germany vice chairman Old Olu Secretariat Zone Meeting na Bremen Germany ezi nwanne m bilio ezi maka Chief Roland Francis Ugochukwu Obereagu one of Igbo land Managing Director Top Dave Mobile and Service Nates Greece Managing Director Top Dave Hero the Change Athens CBN Nandi Nwalede N'Ụmụakuli N'ihiala Local Government na Anambra State isi ojenu kenelu m lọlọ gị o lọlọ Gabriela Roland Ugochukwu omobi dị ya nwanyị ọma unu so na ajụbese na Athens na Greece ndị ọma na Europe ka ikpolu bịa ndị ọma na Europe ndị ọma ndị mmanụ ụlọ ka anyị na-ekwu ndị nwere obi ọma ndị ọma ndị ọma na Europe ka anyị na-ekwu ha bụ ebe niile ha bụ ndị obi ọma kedu maka nwanne nke aka m Quintus Chigozie ọba ezi nwanne nke m na Zurich ijele nwanne nke m ajụbese na Zurich eruo na London ajụbese a ga-ekwu ụmụaka gị ijele nwanne nke m bilio onye ọma n'isobili na-ekwu maka iseje ijele ezi nwanne nke m ezi maka Chief Christ B. Mandi Ndụkwụba Akajugo wife of Uzubi n'Ụmụnọlụ onye karịrị Okpokota na Mannheim Germany member IFIG obi nwanne iso na ajụbese na Germany Chief Nze Chidebere Young Igbo kwupụta dike jeje mba ezi nwa nwoke na osobia ajụbese na Madrid oji ala temo ga-esi oyimo dike jeje mba onye ọma n'isobili Chairman Andal and Partner Nigeria Limited ọ ga-abalị ikpe ga-elisi o dike ejeje mba ka enelu m lọlọ gị o lọlọ ụzọ ma beli Igbo kwupụta omobi dị ogelimali nsọ dị ya ọ dịka o ji ọgwụ anụ dị ya lọlọ ụzọ ọma nwanyị ọma Chief Richmond Chudi Ubabike akonye
wetara 1 na Nọzara, Obereagu 1 na Nottingham na UK, Obereagu na Nsek. Kenelu m lọrọ gị o Oluchi Patricia Babike, unu so na ajụba ese na UK. Chifunze Chukwu Meze Adachie Ochendo 1 Ochendo na Hanover, Nwachia na Maroti, nwata gbu ọdadi ya o jiri nkata kpudagu, onye ọma jiri nkata kpudagu na jabo nwoke arụ ya na sịkpali EO Eze Motos Limited, CEO Eze Shipping Service Limited. Ihe ala ka isejo iso na ajụba ese na Germany. Anyị ejebe obibi ọchasị ikpe mara eziokwu aka azụ dị n'ime ya. Chief Emmanuel Otom agụ nwa na-amụrụ ọha n'ọlụ n'Imo steeti o si eje o mmili mara ugo oji Chukwu bụrụ ụzọ nwoke ọma bili ugo bere n'ọjị na ya ekele D.O. Ima Interlink na Bremen, Germany. Kenelu m lọlọ gị o lọlọ Helen nọnye Otom ugo di ya asị na onye ndidi nwe mmeri nwanyị ọma bili o Chief Emmanuel Otom onye ọcha bịara ụwa n'oji ezi oyima Obereagu na Austria wee gbuo mekene gị maka n'iso na ndị bụ ajụba ese na Germany. Chief Lawrence Achikwu ikuku ebube 1 of Uzubi na ụmụna. Kenele m lọlọ gị o lọlọ Rose Achikwu ikuku udo 1 of Uzubi, President Old Olu Secretariat Union na Düsseldorf, Germany. Member IFIG Germany. Iso na ndị ọma ndị bi n'ọjamụ ndị ọma ndị ọma n'ụlọ ka anyị soro bịa ife agba n'aka na-ejiri onye ekiri ya. Ezigbo mmadụ dị ụkọ na ndị dị mma n'ụlọ ka anyị na-ekwu ndị nwere obi ọma. Ndị ọma n'Europe ndị ma n'ebe fasili bietuka ndị ma na-enwelu ndị farapụrụ wepụtabazie n'ụnụ ka anyị na-ekwu ndị nwere obi nwanne ndị ọmọgọ ndị bi n'Europe n'ụnụ ka anyị na-ekwu esi maka Chief Onyeka Egocha Ogbuehi nke ọ na-adị 1 of Uli, Chairman CEO Egocha Global Limited, Agụ Vienna Nostra ka ị na-eme mma mana olike o si ejenu. Chairman Ihiala Local Government ndị
bi na Vienna onye ọcha bịara ụwa n'oji Obereagu ekene gị ezi maka DC ọsọ ndụ agwụ ike ọnụrụ ube nwanne agbara ọsọ nke mbụ n'ala ụmụ agọm na ụmụ ahịa onye ọma na Stuttgart Germany ị na-eme mma odogwu bụrụ ebubulikwa anyị ejebe Madrid na Spain ebe anyị nwere odogwu Chief Nze Obinna mgbe ekwute Ozo dị n'obi one of Amọka Ancient Kingdom onye ọma traditional head chief of Ụmụanụm Royal Village of Amọka eze ndị Igbo one na Spain Chairman CEO Mickey Winners Nigeria Limited kenelum lọlọ gị lọlọ Seledonia mgbekwute osodiemakụ nwanyị ọma ezi maka high chief Hippolytus Ibeaṅụsị Ogbuefi Akajugo the double chief na Nuli CEO Hipposonic International Bureau de Change na Brazil kenelu m lọlọ gị lọlọ Chidebere Ibeaṅụsị nwanyị ọma osodiemakụ mama ejima afọ m ụlọ ejima nwanyị ọma n'Obereagu ekele ezi maka Prince Daniel Etuemena Sir White Worldwide inodozi akụ gị Princess Chinyere Happiness Etuemena oyiri di ya osodieme omobi di ya nwanyị ọma na Manchester UK unu na-eme ọfụmanụ Director Dynet Logistics and Facilities Limited Founder Ụmụma Isiakụ na Diaspora Financial Secretary nzukọ ndị Old Imo na Manchester NNIM n'Ụmụma Isiakụ na Idatọ South Local Government n'Imo State ka unu si ejenu nwoke bụrụ ebubulikwa iso na ndị ọma n'Europe Chief Edwin Udenze Sobili Nze dị n'obi 1 na Guneri otu n'Igbo Kakadudu CEO Nzeko Properties Real Estate CEO Nzeko Nigeria Limited Oji Estate Emogo Ojuno Emogo odogwu na-enyere ụmụ ogbenye aka nụ ndị nyere aka akalịrị akalịnụ asị na ọmọga adị afụ njọ na ọmọga adị ebeji akpachinụ mere ọgọ gị gabanụ ama na ị ga-emelụ mụ Obereagu Nostra nwegbu ọma
onye ọma bilio iso na ndị ọma n'Europe niile nụ ezi maka lọlọ gị lọlọ Onyinyechi Udenze ugogbe si mba alụkata etinye ego nwanyị ọma osodi eme nwanyị mara obi dị ya o mere dị obi adị mma asị na ogeli mara obi dị ya ọ dịka o ji ọgwụ anụ dị maka na asị na-ewelu nka lụọ di ọ dịka eji ọgwụ osodi aghọ mgbọ nwanyị ọma nwanyị malụ mobili obela agụ nọstra nwa egbu omekene gị wee na-asị gị jide ka iji nwanyị ọma na Spain ma n'Italy unu na-eme ọfụma nze dị n'obi kakadudu odogwu na Spain ma n'Italy onye ọma na ị ga-adị ezi maka Michael Okafọ CEO Mac Ideas International Limited importer of motors na spare parts na Sweden ka ibi ebe no odogwu bulu ebubuli iso na ndị ọma na Sweden obela agụ n'Austria nwa egbu omekene ekene Prince Richard Ezedoga onye ọma bilio Rishi di Madrid odogwu n'iso bili gị na odozi akụ gị lọọlị Ijeọma Richard Edoga ọ kwere na di ya 1 n'Enugu steeti nwanyị mara obi dị ya DEO Ridera Nigeria Limited CEO Renet Computer Service importer and exporter worldwide Igbo Etiti local government n'Enugu steeti ka isi ejenu mana Madrid Spain ibizebenu nwoke nwere obi ọma aka na-enye enye iso na ndị ọma na Spain anyị ejebe Swiss na Zurich ka anyị na-awụnyenụ ekene dike sobili $man odogwu $man na Zurich odogwu nwachi ya na nwara Imo na-egbele ọma ọ na nkume elele m lọlụ gị Mrs. Chioma Dike odezi akụ nwanyị ọma obere agụ n'Austria nwa egbu omekele iso na ndị ọma na Zurich Switzerland ezi maka ezi oyima edozie Ikenna onye ọma si n'ọba wee bịa akụ nke ụwa nọsi Chairman CEO The Light Kitosi Company Limited clearing and forwarding ị na-eme mmanụ ezi oyibilio ndị ọma n'Europe ndị ọma n'Europe ụmụ Igbo ndị ọma n'Europe ka anyị na-ekwu ndị nwere obi ọma ụmụ Igbo ndị
nwere obiọma ndị mmadụ nwanne ba na jọngolo n'ụlọ ka anyị na-ekwu ndị ma n'ebe fasili bi etoka ndị bi n'Europe ndo mmadụ uche ba na-eruzi n'ụlọ ndị ma